Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zelu. Afa m bụ Ada Ebube Dike, Ada ndị Igbo. Achọrọ m ka mụ na unu nọlịa n'ụbọchị a. O nwere okwu a na-ekwu, ndị mmadụ a na-asị, keekwa nke ị na-akọ Chukwu ndị Igbo, Chukwu ndị Igbo n'egwu gị niile. Ah, m wee sị ka m bịa ka anyị tapịa anya bụ okwu n'ụbọchị a. Chukwu ndị Igbo dị iche, mana Chukwu ndị Igbo nọ n'ime anyị. Anyị nwa bụ ndị Igbo. Chukwu ndị Igbo bụ Chukwu tọrọ ntọala ụwa. O kesie ụwa a wee tinyesie onwe ya n'ime anyị ncha. Ya mere eji asị, ebe ọbụla iji eme ifuru onye Igbo, ma na Chukwu anọghị ebe ahụ. Ị na-ene onwe gị anya, kedu ihe ị na-afụ? Ọ Chukwu ndị Igbo. Ị na onwe gị anya n'onyonyo, ịfụ na ọ Chukwu ndị Igbo ka iyi. O kele anyị n'oyiyi ya. Ya nwa tọrọ ntọala ụwa a. Ya ka o ji nye anyị ihe niile. Unu achọzina Chukwu ndị Igbo n'ụlọ ụka ma ọ n'ebe dị iche iche. Chukwu ndị Igbo nọ n'arụ gị. Ebe ọbụla ị nọ ka ọ nọ. Ma Chukwu ndị Igbo nyekwara anyị chi, ya ka a na-akpọ guardian angel n'ọnụ oyibo, ọnụ bekee. Ehe. Chi a bụ ihe na-edu anyị na-eje, ya ka a na-akpọ chi na-edu. Ya du anyị eje ebe niile anyị na-eje, ihe ọbụla anyị na-eme. Ọ nọ ọnọdụ ka ee onye na-ekiri ihe onyonyo a na-akpọ football. Chukwu ndị Igbo dị ka coach, dị ka the owner of the club. Chi gị dị ka coach na-akụziri ndị egwu. Anyị nwa dị ka players nọ na field. Otu a ka ụwa dị. Nenekwa n'ime anya ebe a na-eme ihe egwuregwu, ịfụ na enwe ndị a na-akpọ fans, nwee supporters club, nwekwa goalkeeper, nwee ndị nọ na bench. Otu a ka ụwa dị. So Chukwu ndị Igbo bụ ihe nwe ndị Igbo. E nwekwara ndị ọzọ na-azọsị a ihe na ha nwa kere ụwa. Ha nwa nwekwa club nke ha. Anyị na ha na-anụ ọgụ. Ya ka o ji dị ka ndị na-agbasa anyị mgba ohiri nne. Ehe. Otu iru gị dị ka Chukwu ndị Igbo dị. Ị na-alike iri nri, ị na ihe oriri na-amasị gị, otu a ka o si amasịkwa Chukwu ndị Igbo. Ihe ọbụla ị na-eri n'ahụ gị, Chukwu ndị Igbo na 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 dị ọ na obi na-adị ya mma ma ị na-eri ezigbo nri. Mana ị na-aṅụ mmanya ma ọ na-eri ihe dị aṅaa Chukwu ndị Igbo ahụ alike. Ihe abụghị ihe o kere eke, ọ naghị alike ya. Ọ na-achọ ka ị na-eri ihe nyanwa kere eke. Ka ị na-eme ka nyanwa, ya bụ ome ka nne ya, ya bụ ome ka onye kere ya. Ị ga na-eme ka Chukwu ndị Igbo. Ị mara ihe ọ na-asọ asọ, ị sọọ ya. Ọ ga na-agwakwa gị ihe ọ na-asọ, mana ndị be anyị anaghị ege ntị. Biko na ụmụnne m, ka anyị kpọkuwe Chukwu nke anyị, kpọkuwe Chukwu ndị Igbo, ka anyị nalata na otu anyị dị mgbe e kere anyị. Biko nụ, onye ọbụla kpọwa chi ya. Ndị nna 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 anyị mana anyị ga-echezo wee tinyechie chi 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 n'afọ anyị ncha. Onye ọbụla na-aza Nkechi, Chiọma, chi chi nke a, chi nke a. Ehe, Chukwudị, Chukwuebuka, Chukwu na-aza, Chukwu Chukwu, Chukwuemeka. Na afọ anyị niile ka ịghọta ihe ndị nna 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 anyị mere. Chukwu bụ Chukwu, o nweghị ihe etinye na mbido, o nweghị ihe etinye na nkwụsị. Chukwu bụ gịnị? Chukwu. Ka unu hapụ ịghọtafe afọ ahụ. Onye a na-ekwu okwu ya, osika. Chukwu siri ike, Chukwu kara aka. Biko nụ, ka anyị nachitekwuru Chukwu. Kpọwanụ chi ndị Igbo. Ị na-ekwu sị chi kere m. Ị na-ekwu isi chi kere m. Ehe, ị ma na ị nachitego n'ihe a na-ekwu. Unu e-generalize na anyị che enweghị the whole world enweghị the same Chukwu. E nwere ndị ha na Chukwu na-agba war. Emechaa anyị ga-ekwu nke ahụ na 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 ihe ọzọ anyị ga-ekwu, ihe onyonyo ọzọ anyị ga-eme. Daalụnụ, ọ ga-adịrị Igbo niile na mma.